Biko, ego ahụ iji nna m ka m ga-adị nata gị. Ọ sị nata gị. Ịma na ahụ adịghị ya. Achọ eji egotere ya ọgwụ, biko. Ewo, aga m inye gị ego akịta. Kama n'ime nụ bụ na onye ji ụgwọ tupu nke nna gị bịara ugbu a na nwere ego ahụ wee nye ya. Biko ya wutere gị. Kama ana m ekwe gị nkwa n'izu ụka na-abịa ego niile m nwụta m ewere ya wee nye unu. Ada nwanyị nje ahịa nke taa karịa nke ibi dị egwu ịma na m elere ngwa ahịa m ka nnọọ ya o ji bụrụ kịta ka ihe niile a na-eme alaikụrụ m ụdịrị ife a ozugbo achọrọ m ka papa unu nụ ya ka ọ bịakwa chebe nke ahụ ebe unu na-eche bụ ụbọchị ma m na ọ ya dị mma ozi nziri gị ezi wee gị nata ego m natara so akụkọ ka ha nọ na-akọrọ ihe nke m gatọrọ sị mbi echi nke abụla ndị mmadụ nnọọ nke bụ na mmadụ ga-ejido mmadụ ụgwọ ọmata ịkwụghachi onye a ana m eche na ọzọ nwunye ya okwu ọjọọ dị na ya ọ ka mma na ụdị aka ya dị ịma na otu anyị ị na-eje o nwere ka ọ na-apụta gị n'ịbụ nwaanyị mana ọ bụ na mama dịrị aka ya dị ịma na ibu dike na anyụ ma nkụ nna anyị iwu nna anyị biko si anụ di m na-anwụkwa n'anwụ ọnọdụ nwoke a chọkazikwa kịta ọkwa maka ego ahụ iji anyị ya ka nsi ka m bịa ka mma ma ị ga-enye anyị ka anyị mara ebe anyị eburu nwoke a jebe biko nunu o wutere m na nwa m nwaanyị agbọ mma bịa n'oge gara aga isi ya na ị na-abịa anyị echeghị anya afọrọ gị ego anya afọrọ biko na ọ ga-amasị gị na di m onwụrụ kịta ị bịara ọ apụchago m apụ ije chụọ ego ahụ ọdị nweta wenye biko kunye bezama bụ omuchi ihe m na-ekwudo okwu bụ chetoba anya na ọ dịcha mma a ga-eji ifi wee kene Chineke ekene ya ọ bụ ọnọdụ anyị abụghị ajọ ọnọdụ keta nọọ wee olileanya na a ga-ata ifi taa anyị ọfụma mgbe ị ga-adị mma enugo nna anyị anyị nwee olileanya na ị ga-eweta ya echi m ga-abịa ada ekwu ya ekwu ada enyozi ya enyo aga m abịa biko anyị na-enekwa anya gị itinye m ose n'ike ntinye gị akpị n'ike emechaa mara ụfụ ose na ụfụ akpị nke ka ibie ị na-ekiri ike m gbachagoro aja a na-akpọ njikọrọ oji were oche tinye m ga-ewekwara ike gị nke gbara aja a na-akpọ hurie etinye m ya aja elugo Amor, olha para ele não vinha mas não me fica no tempo.
otego m ji achọkwa n'ime ohere dị etu a ka m na gị na-abụ nnukwu na-abụ mfu gị etu a ka ị gafe etu a ubi m niile ọ dịka omufe na nwa dị m n'obi agwa onwe ihe n'ime m n'isi sọsọ ihe ju m n'isi a kịta na nwa dị m n'isi niile a na-abụ sọsọ naanị enwere anya nwere n'ebe nọ anyị nwere nwunye ọzọ nwere ike ime n'ụwa ọbụ na ọbụ ọbụla agbụ biko ọ bụ eche ozi iwu ego nwa ị ga-ahapụzi nna gị ka nna gị nwere ka nye nne gị ego ị ga-ahapụzi nna Dọkịta, a sị na ị na-akpọ m. Agbọ ma akpọkwanụ gị ife nji wee kpọọ gị bụ na nchọ ka e kwuo ife ga-abalị gị ụlọ baalụ m nwa ụlọ bakwulu nna gị ụlọ ọkachasị kịta anyị ma na arụ ezigbote arụ adịrị ya. Ọ eziokwu ka ị kwuru dọkịta, kekwana ihe bụ ife ahụ? Ịma na oge m bịa n'ụlọ ọgwụ akọwatalụ m unu ife na-aya nna gị mesịa wee kpọọ nne gị wee kọwatala ya nnekwu ego a ga-eji wee gwọta ya. Ọ bụ mma ụmụ ife nchọ ịjụ gị, ị ga-achọ ka nna gị nwụọ n'oge na-eluru elu? Mba, ọ ya adịghị obi mma ị na-agagharị a na-akpọ gị nwata na-enwero nna. Onye a na-ayakwanụ mpa gị bụ onye na-egbu mmadụ n'oge na-eluru elu. Abụ mma onye a na-egbu ọsịsọ. Ife nchọ ịjụ gị bụ na ihe emenwe ife ọbụla n'ike aka gị iji wee fụ na nna gị nwetara onwe ya. ọ bụla onye m ga-eme nna ka ọ dị ndụ. Biko, achọrọ ka inyere m aka. Biko, Chineke na-akwụghachi ụgwọ. Chineke nna ya na-akwụghachikwanụ ndị nke ya ụgwọ. Abụ mma ịmakwanụ mma nwaanyị ịbụkwanụ nnọọ ọmụma ahụ arụ. Ife nnachi ịkọwalụ gị bụ na mmemme nwulu gị ife ọbụla ịchọ, ego, akwa, ife ọbụla ịchọ. Abụ mma achọrọ m ka mụ na gị nwee mmekọ. Dọkịta, kekwan ụdị mmekọ ịchọ ka mụ na gị mekọ? Biko, achọrọ m ka ị nyere m aka. Achọrọ m ka ihe ọbụla mee mpa m, biko. Agbọghọ dịka gị amara ife bụ gị na mmadụ ime mmekọ. Ịchọ ka m gwa gị ya ka o si wee dị mma gwa gị ya. Ife nchọ bụ na nchọ ka mụ na gị larụ. Ọ na-eme mfugo otu anụma arụ a na-eme mpalịpalị. Ka mụ na gị larụkwanụ. Dọkịta, biko, eji m Chineke na-ayọ gị. Emetụbeghị m ụdị ihe ahụ mbụ. Biko, achọrọ m ka ị nyere m aka ka nna m dị mma. Biko, ọ Chineke bi n'eluigwe ga-akwụghachi ụgwọ. Biko dọkịta, nyere m aka na mma mmenwu nke i kwuru. Agbọghọ dịka gị emerebeghị ụdị ife mbụ. Eziokwu. Ọ bụ na ị chọrọ ka nna gị nwụọ n'oge na-eluru elu, nsogbu adịrọ. Mana ọ bụkwanụ na ị chọrọ ka m jiri ife m mụtalụ n'ọlụ a wee gwọta nna gị, ikweta n'ife tupu jee che m echiche maka ife anụ ọfụma, ọ ka ya dị. Kekwana ihe bụ ihe nke nwoke a chọrọ ka m na ya dina. Biko, ekwetekwa m na nke ahụ. Nwoke dibịa oyibo a kpọrọ gị ka ihe ọ gwara gị? Nwekwa ihe ọ gwara m. Agbọmma, ọkwa ịma na ọ mbụ nne gị, ịtụkwa na alụmasị. Gwa m eziokwu,
Gịnị ka ọ gwara gị? Ọ sị m na ọ ga-enyere anyị aka. Na ọ bụ na m ga-ekwete ka m na ya dina. Hey! Chineke ekwena ihe ọjọọ. Ọ bụrụ nwa nke m mụrụ n'afọ ma. Hey! Chukwu ajụ. Nne, gịnịkwa nke ị sara ya? Ekwetekwa. Asị m ya mba. Nọ na-ayọ ya ka o nyere anyị aka ka arụ dị mpa anyị. Mana o si na ọma mme ya ma ọ bụ na ekwete wee rapụ ya lọtawazie. Ọ mụrụ gị. Mụnwa buru gị n'afọ ma nwete naanị. Ama m na ịma mme ihe rụrụ arụ. Nne m hapịa o. Hapịa. Chineke nna gị emela anyị ebere. Ke ka ga-esi enwetakwa n'egwu a? Ama m na Chineke ga-eme ya. Chineke ga-akwala anyị ụzọ n'ebe ụzọ na-adị. Nna m ọzọ. Nna anyị. Ọ gịnị? Nna ya nwekwa ihe m chọrọ ịgwa gị. Ihe chọrọ ịgwa m? Ị na-agwa ha meri nọ n'ụlọ a. Ọ bụ kịta nna apụ chọọ ejebe dị m mkpa ka ị na-achọ iseghachita m. Gị bụ onye nseghachita. Ka ihe bụ ihe ọ? Nna anyị ewe n'iwe ọ maka m na-agbọ mma. Nna agbọ maka ihe mere ya? Ọ hụrụ m n'ahịa taa. Kpụpụ m n'akụkụ wee na-ebe akwa si na ije ha ụgwọ. Iji ha ụgwọ na ikwe ga-akwụ ụgwọ ahụ. Na-emara na bie nọ n'ụlọ ọgwụ. Ha chọrọ ego ahụ iji gote ọgwụ. Nke ị kwuru ezugo? Nwaanyị agwa gị ihe dị otu a, i wee kweta na eziokwu. Gị nwa bụ nna atọ onye na-atụkwasị obi n'ụlọ wee kweta na eziokwu. Ọkwa? Nna anyị ọ bụghị na m kwetere, mana n'aka nke ọzọ ekwetekwara m. Maka mmadụ dịka mma agba mma enweghị ike ịka akụkọ kọgide gị ka o wee nata gị ego. Ngwanụ, ebe ọ bụ na atụmatụ ya bụ ka o buru aha m na-agagharị. Soro ya buru gagharịba. O buru m gaa na Nkwa Agụ, o buru m gaa n'Ori Agụ, emechaa o buru m gaa n'ahịa Mbaise. Ọ bụ na aha m na-atọ ụtọ. Ebe ị kwetere, tinye isi ụnabọ tinye isi ka e buru ike ma. Isi ụnabọ buo ike ma ị ga-ahụ n'ike na anya alọ. Ị ga-emecha wee hụ ya. Ịdịgo? Nna anyị ka m gwa gị eziokwu. Ọ ga-adịgbu unu. Nna anyị hapụ ihe ị na-akọ. Ọ bụrụ na iji nne agbọ mma ụgwọ, ka barụ ji enye ha ego ha, ka nwaanyị agwọ di ya. Di ya nwụọ ga-adị mma. Ekwuchakwana m nke ma ọ bụ otu a ka ọ ha n'ọnụ. Mmemme ahụzi ka isi kwue, gị na-eme. Ataghọzi gị, ị nwere nnukwu isi aka, wee nwee ala. Iburu isi pịa m ala, ọkwa ya? Iburu isi ga-epịa m, iburu ala pịa m. Ịpịa m ala ahụ, mmiri ala gị baa m n'anya, ọghọ n'uti anya. Onye nwa, ịpịa m ala gị, mmiri ala baa m n'anya, ọghọ uti anya. Pịa m isi aka gị, pịa m ala. Ịpịacha m, ịpịatuo m, ama na ọbụghị nwoke, ama na ọbọsụ nwe ezinụlọ. Bịa tie m aka na ala gị ahụ, agwa m gị na nna nwe ezinụlọ na ọ kwụsị ike. Were ọsọ were ije ka a na-ata Chinwe na nwaanyị mma. Enyere ha nde naira 3 na mitin. Ha ga-enyere gị aka. Ji n'aka n'ihe anyị na-ekwu. Gabụ ọsịsọ. Biko, asịkwala na m gwara gị. Maka ọkụ gara ite egbu onye n'ite niile. Nne, daalụ mbarala n'ụlọ obere oge nje ka mma kwudofa. Daalụ. Hey! Ngwanụ ka njekwa na-ele. Hey! Daalụ. Chinwe na nwaanyị mma chere na ha wee ezigbo mmadụ. Ọ dị mma. Mgbe mma gara, ha ji nyere ya aka. Mgbe ahụ ka ọ ga-achọpụta na ha wa ajọ mmadụ. Onye m na-atọpụrụ na-eme. Ọ bụrụ na m ga-ahụ
nwaanyị akpọrọ onwe ya ugo dị mma ka ọsọ ugo di ya ama m ihe ọ kpọrọ onwe ya jere gwa nwaanyị a na anyị nwere ego inyere ya aka mana ya achọghị inyere ya aka kedu ụdị okwu bụ ihe ahụ mana ezi enyi m n'eziokwu n'ime obi m achọkwa m inyere nwaanyị aka ma ọ bụrụ na m chọrọ inyere ya aka ọ bụrụgodu na m nwere ego anụ ụlọ mmaghị enyere ya aka adị m enyere ya aka afụgo m ihe Ugomma ji wee kpọọ ọnya asị ya na ezinụlọ ya ị na-ekwu okwu inyere ya aka nyere ya aka gịnị ndị m enyere ya aka biko mana ịma nke kara we m iwe ka o si ekwụsị anyị si na a sị na unu keta 300,000 na ụlọ achọghị inyere anyị aka ka gasị na enwere ego o weta ekechisie ike nye m ntị n'okpuru akwa m ka m weta wee nyere ya aka biko mụ kwaturu di ya biko kwuo okwu ọzọ ị na-ekwute okwu akịta na-echeta ihe iwe obi a na-agbawa m ikwute okwu nwaanyị ahụ ọ dị m ka m pịa isi n'ala ihe mere bụ anyị amụ ihe anyị mere ya mana ka anyị nabagodo na mmeta ofe egoro m ihe ofe n'ụtụtụ ngwa ka anyị naba na Nna Bomma ebe ka nwaanyị anọ na ehihie ọma ka isi otu akpọ ha nne m ọdụkwa na mma esi ehihie ọma ọ gịnị dị mma n'ehihie ka ihe ị ga-asị na dị mma n'ehihie ebe nne gị buru aha m ọ gaa na Nkwaagụ ọ gaa na Oriagụ ọ gaa na Ahịrịa Mbaise na-ebugharị aha m onye nji ụgwọ eji m nna unu ụgwọ gwa nne gị na nsị ya o zuzuru ihe ahụ bịa ba m ọzọ ma ọ gị nwa ma nwanne gị nwaanyị ọ bụrụ o soruru m aka afanye m onye n'ike ọ bụrụ akpịrịrụ m aka afanye m onye n'ike ụfụ akpị na ụfụ ose nke kazi bie ọrịa ya enu ma ọrịa ya enu ịnụgo ife anyị na ihe m kwuru gị adọọ nga akara ntị jee gwa nne gị kedu ụdịrị ajọ nwoke dị ihe nke a iji mmadụ ụgwọ nọ niile tụrụ onye aka mgba biko chief ọnọkwu ya onye bataba nwaanyị ọma chief gị nwa na-akụ udo adịkwa ka ị na-agazi arụ ọdụkwa nsogbu karịzịrị mba kuneta nọda nke ị na-egbuzi ikpe na be ma ọ gịnị mere kedu ife mmadụ mmadụ anwụrụ mana onye mmadụ nwụrụ kakwa bụ mma otu obi kedu ife ọkwa nsogbu dị m arụ adịrọ dị m sinsi a na-ebugharị ya ọ daa n'elu nkwụ anyị na-eme ọgwụ na ọ daa n'elu nkwụ ọnọkọtazi oyi aka njọ oyi akazie njọ anyị wee buli ejebe ụlọ ọgwụ rutezie n'ụlọ ọgwụ nwa dibịa oyibo wee ritetesie ya arụ wee sị na o nwere otuto n'afọ okwu ada ebuo nke ndị oyibo mere mmiri chukwu kpọọ ya tumọ a na-ekwu na ọ dara elu etuto tokwu anya n'afọ onye ka dibịa oyibo asị ọ bụ na m ewetara 500,000 n'ọma mmekwasa dị m ọgwụ ọkụ ihe aka nna agbagharị chief onye ga-esi bụrụ ka ihe ọnụ gị imezina etu a ife anyị na-eme mba ọ na-eme n'obi binite nọrọ ala abụzi nchukwu a na-egburu ikpere ọkpọrọ ego ka a na-ekwu okwu ego akara ndụ ife eji gota ndụ na ndụ ara adụkwa o nwere ife dị ka ndụ ego abụrụ ife niile na ife dị na ego enyemaka dịba agbụ eburu onye izizi enyemaka dịba agbụ enyemaka bụ egwu nkịta mbaradakpu baba mbaradakpu anya ana ịma ife dị na ya bụ ife nna akọwa ma ọ bụ ma ego di ya ma nwere ife ya eme anyị enye ego anyị weta ego ka azụtagodo ndụ azụta ndụ wee na-ekwuzi okwu ego
Daalụ. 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 Nsogbu adịrị ife menụ bụ na mma enyeghị ego ka ije nye dibịa oyibo. Ọ mara ife nwe ya eme dị o mee ya. Ọ bụrụ nsogbu. Mana ị na-anya ife ọ na nnukwu evi apụkwa. Mma enyeghị ego ya ajụghị oyi n'arụ n'aka jụọ n'aka mgbe a chi ji ajụ oyi ego na-ajụdokwa oyi mara na ego na-ajụkwa oyi o nwere ego a enye mmadụ na-echa anwụ ọchado ya ọkụ n'aka mana ọ bụrụ na anyasị ya enyeghị ya jụọ wegara ya nwa dibịa oyibo ọfụna ụzọ mma mebe buba ya ebe oyibo bịa mee ife wepụ otuto nwoke mmadụ enwere n'onwe gbatị anya ukwu emechaa ma o zuru ịghanata azụ ife nchọ ka dị udoro ndụ maka na dị ugwu na ezigbo mmadụ ọ na-emekarị m obi hapụba imebụ ka mkpụrụ obi m na ị nwere nsogbu onwe ihe njekere ga-eme na nje akwụkwọ m nwanne gị nwoke ya dọọ nne gị aka na ntị unu anwakwana nwa bịa be m ọzọ si na nna unu ji mee nke a eji jide ya ụgwọ nna unu daa n'elu nkwụ ọ bụrụzi onye na-ayị ara ọ gbasahụ m unu nwa ka ibu ahụ dị ara ịnụgo mmekọta ahụ gị nwa ma nwanne gị nwoke ma nne gị be m ọ bụrụ o seruru m aka afanye m onye onike ọrụ akpị nke bụ ụzọ afanye m onye onike ụfụ ose na-afụ gị n'ike ụfụ akpị a na-ahụkwa gị n'ike dịkwara m biko ụwa ajọkakwa m ụwa dịkwa egwu mmadụ bitere ego ịkwụghachi ya bụ nsogbu nna m kwukwuru ya ekwu na ọnụ eji biri akụ awụghị ya ka eji akwụghachi ya mana nsogbu adịghị obi n'igwe nkekere ụwa ndị ọ ga-akwụghachi moto ụgwọ mana nsogbu adịghị nụrụ ya ọ gbara n'ụzọ wee pụọ n'ụtụ akpụrụ oku ọkụ ya ọ sị m na m bịa na nkwu ka m zie mama gị ka o nwere ya ndidi ma na-enwuzi ego a tata ego ka anyị na-achọkwa n'ihe a biko abụ mma ka m gwa gị eziokwu nke oziọma mgbe ọ pụwa n'ụtụtụ ọ dịbeghị ma ego ka anyị ejiri nri nke m na-ejiri n'otu ebe a nọ na nwedị mmiri n'ụtụtụ ọ bụ na nji aka m enyenụ gị mana nwedị nke nji cha ọbara mma ụwa na-echezama ndị oji ndị akwụkwọ mma ụwa ga-akpọkọta gị aga iwe danye na njọ onye mere ọgwụ nga ụzọ onye nna nna bụ gị n'obi ịtachazi bụkwa ọma anya echekwe m na anyị dị na mma amaghị m na mma na nrọ nothing goes for nothing uwe oyi megide echefu maka eche nwaanyị o nwere ife dị na ya bụrụ na ya bụ ego dịkwana ya na akwụkwọ ego a akwụkwọ eji ewere ego n'ụlọ akụ esi nọ 500 narị na-ese mana onye ọdụ ebe ahụ narị na-esi ihe nji mee ya isii iwere nke ise inye nwa dibịa oyibo were nke dị ya n'elu ọmụrụ nwa dị na ya were na-aba ụgbọ na-agba nje dị na ya n'ụlọ ọgwụ mba Chineke gọzie gị ọ gọzigo m agọzi nke a bịara ewukwa ngọzi pụrụ iche nke a batara n'obi m
iwerie ị na-esi nri ifu na ị na-enye ezigbo nri ukwu ya na-anọkwa ọrụ na dịkwa nwoke akabeghịkwa nka na-enu ka ọ da ya bụ ife dị na ya ka ha bịa iwu na awụ ka ha bịa dịka m gwa ahụ na mbụ na ọ na-adịkwa nwa enye ife ọ gwana mmapụ ụkwa na ọjị ife na-arụ ọsọ na-agba ewu mana ajị ekwere ego a na-ewepụ abụrụkwa nnọọ m kacha ndị be anyị nwe ego mana ọka obi nseta ife mbịa n'ụwa ka m na-arụ ego a efuru kedu ihe na-anọgharị ife ya enye m mgbaribe dụkwa ya na ego one dị ebe a wee were bịa ịma na ọnwụ dị ya ofu ozugoro m nsuru ha n'ofu iwere na akwụkwọ maburu ego akwa ekwedụkwa ngụ nkwasị ọ bụrụ na o zuo ijecha bịakwa mana ibe dị mmadụ kwana osi megbuo onye mma ka ọ wee daba ọ bụkwa akọ ka na-akọ abịakwutere gị na nwee nsogbu bịa yọọ gị enyemaka ihe mbịa bụ ka ị nyere m aka mana ọ bụrụ na enyemaka anyị chọrọ inye m na ị na-achọ itinye ya n'ụzọ ọzọ jide o nwere ụzọ ọzọ m na-etinye ka Chineke nna nọ n'eluigwe ama m na ọ ga-anụrụ m ọgụ nụkwuoro m maka ọgụ nke m na-achọ ịba bụ nnukwu ọgụ Chineke nna ga-agbara mbụ na Chineke nna ama ekwe ka onwe ife m edi m ya na ife anyị na-ekwu ebe anyị na-eje abụrụ ya ebe ije bụ ka m na-eje ebe anyị na-eje ebe ife anyị na-ekwu ebe a bụrụkwa n'ụlọ ụka ebe m na-eje bụ ebe ije bụ ịghọta ife m na-ekwu bịa kene nọọ ife na-eme unu ihe hapụ ego aka ọ na gịnị bụ ego ọ dị m mkpa mana ọ bụrụ n'ife anyị na-ekwu chief jide n'ego ego na ọbara na-arụkwa ọrụ ego na ọbara n'anya ịnwa anwa maka ife anyị na-ekwu idobere ya n'ụlọ wee bịaba ọkwa ọda ebe a nyenu m ihe n'ụlọ na-asị na idobe chere ka abịa ọ na-adị unu ka ọ dụrụ mma onye ji wee mee ihe oji ụmụ anyị ọ na-eme ihe oji ụmụ anyị eme n'obodo anụ a ọkwa maka nsogbu ụwa ọ bụrụ na maazị Ugwunna kwuo dị m ụgwọ o ji mmafu ihe niile a na-azụ ọ bụ na ndị a niile ji dị m ụgwọ na ha kwụrụ ya ụgwọ ihe niile ụwa na-echezi ama ndị oji ndị akwụkwọ mma ụwa ga-akpakọta gị aka iwe ganye na onye mere ọgụ ya zuo n'ilo gị taa ụwa ga-emegide echefu maka echi ụwa ga-anaghị gị echezo na Chukwu dị ụwa anyị nọ n'ime ya ajọka ndị nọ n'ime obi kpọkwara ha nkọ jide anya ndị niile papa gị nyere n'aka na ndụ a kịta anyị nọ na nsogbu fancha niile agbapụta gị anya azụ fancha niile agbanarị gị anyị fajụziri anyị ajụ n'egodi chifu ọnọchi
chifu ọnọchie ka nje na bịa ego onye anyị aka maka nsogbu. Chifu ọnọchie kwesị ka nwunye ya dị na ọ gwara ịma machiri gị isi gịnị na chifu ọnọchie chọrọ idina gị. Hey! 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 Why you become? Hey, Biko. Ah, Kubo. Ah. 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 Kubo. Ah. Ah. Ah, Kubo. Nne m biko gbaghara m. Na-enweghị ọzọ mma na m ga-emenwu. Mma nọ ebe a mpa ma nwụọ. Mba, m ga-aga ka m gaa mee ihe ahụ dọkịta achọ ka m na ya mee ka mpa m wee dị ndụ. Biko gbaghara m. Bịa nwa m agba n'ọsọ. Abịa m ka m gbuo gị. Abịa m ka m nyere gị aka. Ndị ajọ mmadụ nọ n'ụwa ha egbugo nne gị gbuo nna gị. Kịta ha chọọ igbu gị. Gịnị ka m mekwere n'ụwa? Egbuole nne m, gbuo nna m, na-achọkwa igbu m. Gịnị ka m mekwere n'ụwa? Ị ga-ekwe ka e gbuo gị? Ihe nwa ajọ obi